Aha m bụ Maazị Chinedu Akanite T. Abụ m onye Ụmụdiana Akabọ, Ezinifite, Nnewi South, Anambra State. Oliver De Coque a na-ekwu okwu ya wụ nna m. Ọ nna m ka ọ bụ. Ee, a sị na ọkụ agụnye nwata n'aka dị elelu ya. And na o nwere ife ndị be anyị na-ekwu na-akpọ nwa ji Ugonna. Ugonna m nyere nka m ji aga. Ana m agụ egwu ya ma nwekwa egwu ndị nke m. Ee, ọ mụ ka a na-akpọ Edu Oliver De Coque 2009. Akọpụtago m egwu atọ. Ee, nke onyonyo anyị na-akwado ime eme na agbasịa ekeresimesi. Ee, m ga-asị na ụkpana niile na-ebe n'akwụkwọ Julian na apụtago m ụwa fụ ụkpọrọ nna m bụ Oliver De Coque tọrọ, wee sị ka m sikwa n'ụkpọrọ ahụ gawakwa. Ya mere m ji na-etikwa egwu highlife. M ga-asị na egwu bụ ọdịnala na be anyị, maka na onye nna ya wụ teacher ga-awụ teacher, dọkịta ga-amụta dọkịta, onye egwu amụta onye egwu. Ife adị akọ ebe ife na-abịa. Ee, ekpere ndị gboo na-ekpe bụ nna anyị ha na-abụ onye mụta nwa ka nwa ya kee. M gaghị asị ka ndị ka nna m, kama m ga-asị ka nka nna m, maka na ihe ọ na-ekpere na-ekpere mgbe ọ nọ ndụ. Ee, ihe m ga-agwa ụmụ ntorobịa ugbu a bụ na ihe na-enye anyị nsogbu bụ na anyị anaghị achọpụta akara anyị mgbe ụfọdụ. Nnọọ ya bụ na anyị na-enwe nsogbu. So na ihe na-agwa ụmụ ntorobịa, ma nwoke ma nwaanyị, onye pụta ụwa ya gbaa mbọ mara akara aka ya, maka na onye si n'akara aka ya ọfụ na ụwa na-asụ ụzọ na isi na nke awụrụ akara aka ebe a na-azọ, ị na-afụta ya na chi ga-egbu oge ma nwe onye bụ gị na enwetabeghị akara aka gị bụ nsogbu gị. A sị na onye na-eme nke dị mma, a na-asị ya jide ka o ji. Nkọwa m na nchọpụta m na-egosi na ana m eme nke ọma, maka na ọ bụrụ na m emeghị nke ọma, ma mkpọ ntụde n'ụbọchị nkịta ịbịa nye m ntụrụ ugo, maka elesi m anya ebe a, ọ dịzị ya ka ọmụ obodo obere nwa nwere ebe a. Mana nsị na ebe mbụ nwata na-asa arụ n'afọ n'afọ ya wee kwerekwa ugo niile atinyekwa nta ma ọkụ agụnye nwata n'aka dị elelu ya. So na ndị okenye kwuru n'azụ. Ana m asị ndị Igbo na kpakpando zuru ka eme, kpakpando ebuka, kpakpando akalịka onye ji wee kpee kpakpando na ọ nọ n'ụwa niile, na onye ọbụla ga-akwado ndị kpakpando, maka na aka ọlụ na amaka udo unu na-ede na mba niile. Na-asị unu jide nke unu ji, unu adọkwana. Na ị chọrọ inweta m ebe a, ndị egwu enweghị ebe fa narụ, anyị nọ ebe niile, kama na ihe nwe ife a na-asị esoro onwe ka unu na ebe ị ga-esoro m, unu mara na ebe a ka a nọ wụ Owere ka m nọ. Mana ọ na-anọ Owere ahụ awụrọ na nwezie na ama ngazi ebe ọzọ. Anyị nọ ebe niile dum. Onye ma ngozi gị. Gọzikwa gị.